No, you are welcome to my YouTube channel. Today we're going to look at tongue twisters. In Igbo, oputara okwu ntabiri. It's called okwu ntabiri. Igbo tongue twisters. Okwu ntabiri. Ngwanu, can you bido? Let's begin. Ukochukwu is a pastor. So we're looking at Ukochukwu, Okechukwu as the title of a tongue twister. Pastor Okechukwu. Ukochukwu, Okechukwu. Ukochukwu, Okechukwu. Kwuru Okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'Arochukwu. Ukochukwu, Okechukwu. Kwuru Okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'Arochukwu. Ukochukwu, Okechukwu. Kwuru Okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'Arochukwu. Can you wear so let's take it faster. Ukochukwu, Okechukwu. Kwuru Okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'Arochukwu. Ukochukwu, Okechukwu. Kwuru Okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'Arochukwu. Ukochukwu, Okechukwu. Kwuru Okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'Arochukwu. Ukochukwu, Okechukwu. Kwuru Okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'Arochukwu. The English meaning is Pastor Okechukwu preached the word of God in the church in Arochukwu. Ukochukwu, Okechukwu. Kwuru Okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'Arochukwu.